biko sonyere anyị ya bụ subscribe to our channel ka anyị wee na-ewetara gị ozi mgbe ọbụla anyị wepụtara ọhụrụ. Teje daalụ. Ndị be anyị ndị Igbo, unu so wee na-anụrụ olu nwa anyị bụ Fenfe Pericoma. Ọ na-nkata m na nna nọ n'Abaka nọ wee mara na agba onye isi nkịtị nọ n'ahụ ụzọ onye isi agụrụcha anụ dị n'ofe ha ji eri nri nji buru ekwe mpụtawa iro. Akwụna nyewe ego ụmụ agbọghọ ebido gbawa ọtọ nsị ka ngwụ na kamgbe enwechara ike ha ụdị ochi n'elu na ihe a na-ete agbana m ọkụ ọjapụnatawa n'ọchukwu oke ka m na-achọ igwe okwu ebe nwata ihe karịrị obujere nna ego nna ihe karịrị obujere chukwu. Hei, ahụrụ m na ilu Igbo mara gị ama. Kedu ebe i siri wee mụta ilu Igbo niile a? Amalinze. Ịma na nwata ọra na-eso nne ya eje n'ihu arụsị na-ama ihe a na-etu ndị mmụọ maka na nwata ọra nne ya na-esi ogiri ma ijiji anya kpọrọ. N'eziokwu enwere ihe nna m na-ekwube. Nna m na-asịba na ọta akị na-anọba n'ọhịa nkume ọkpa eketa anọ n'ọhịa ekwere. Ịmagwo na nna m nwe onye ji akpa ala okwu Igbo eri nri na onye ji inu Igbo were eri nri. Na narịta na ọ na-eme ụka kpọbi kwuru ọkpọ ya isi nwata ebubo bụ isi oke ọha ọ daba ọ dawuo mbe akpọrịwu eke agadi nwaanyị jee iburu ya n'ụtụ ike na ala ọ machacha ya ọ daba mpụtụ ụmụ okorobịa egwu anaghị erube na ọgbụgba ọ na-adụ mgbe were amara etiri amara ka ụgwọ ama jedoro amara ya. Ọtụtụ n'ime inu m na-atụ ụkwanụ n'aka nna m ka m mụtara ya n'ọnọdụ nwata toro na ngada nna ya. Ọtụtụ kwa ụkwa m nwa na-esi ya ofe na ụdị akọ na uche Chukwu Okike abịa ma nyere m maka na nna m gwara m na dibịa na-agbara dike afa na uche nke aka ya akọ na ya o wee wụrụ ya. Ọtụtụ n'ime ha wụrụkwa inu Igbo dị adị maka ịmagwo na obodo ọbụla nwere ejirimara ha. Igbo winu ka eji mara ha. Nna m wee wụrụ onye ji akpa ala okwu Igbo eri nri nsi n'aka ya wee mụtawa wee jepụgaba m na-atụtụkọ okwu ịma na-eje mba na-ama mba. Ọkwanụ njepụga ka m ji tụtụkọtacha okwu ndị a nnọgidezie n'ime onwe m ma ewere ihe na-eme n'obodo were ụmụ nnụnụ mma ama na ntụmịrịkọ nna m kụzigasịara m wee na-ahazisi inu Igbo ọ wụrụ mmanụ eji eri okwu ma okwu pụta n'ọgbọ. Gedonu m tinye ọrụ esi m n'ubi ọrụ wee na-apụta n'ukori ya na-anụ ka nnekwu ọkụkọ m na-eti mkpu n'oke onu wee jiwe ya ọsị m na oke ọkpa agbata obi m dakporo ya n'ike. Mgbe eji jiwa ya oke ọkpa ihe tinye ya n'aja agwa ngaranga ọ na-agwa m na akwara amakwa anụ nwanne ya arịrị egbune m mgbapụ ụchụ maka na udere sị na anaghị ekwe ihe ọjọọ ekwe. Nna oke mmọnwụ amaghị ebe m ga-ebido maka anya mmiri na-agba m. Eche na m maara ilu. Hey, mana nke gị ịdị oke mmọnwụ ka ịbụ. Ndị be anyị sịrị na agụ na-agụsikọta akara echi ala mana ihe mere bụ na ama m akara agụ nke chiri ana karịa. Biko nna ndewo nna isiri ị na-agụ akwụkwọ n'ịnụ ụlọ akwụkwọ ị na-agụ maka ndị ọkaikpe nke obodo Naijiria. Kedu ka i si enwezi ohere ịma na ndị be anyị sịrị na nkịta zara oku abụọ na ire na-akpụ ya n'ala ya na nkịta zakwa oku abụọ ọsụọ isi na mpio? Kedu ka i si agụzi akwụkwọ ma na-atụpụta ihe ahụ inu anyị na-atụpụta wee bịapụta ma pụtakwa na-amara ndị Igbo mbem? Kedu ka i si eme ya? Degwu mara eziokwu na anaghị awụ ya aka na abụọ n'ọnụ ofu mgbe na nwoke buru egwu buru uche na egwu echuhu uche chuo mana ịmagwo na ihe ọna dị nkịta mma na-adị ya n'ọdụ. Iji akwụkwọ dị m mma. Akwụkwọ ahụ ihe eji akọ na uche eme ekwe na onwe ya wụrụkwa ihe nji akọ na uche eme ihe ugwo na ọdịgwo ka ejirima na-abụ yiri onwe ha ọsa na uze nọ n'elu akwụ. Ọ bụrụ na ị neru anya mgbe m ji akụkebe ekwewu na ngwụcha wiiki oyibo na-akpọ weekend njere akwụkwọ bido na oge Mọnde wụ mbido wiiki ruo na Fraịde ma agbadata n'Igbo na ana nna m kwuo ekwe ndị m nwere ike ibuba n'ikuku na wiiki ahụ anakwa m. Ọ ka m si na-eme maka na onye ọbụla bụ nkwu maka o si anya ya onye gbachi ume ebe ọ na-ahụ ya ụhụ o wee wụrụ ya.
ọkwana ya ka m ji hazie onwe m n'ụdị ahụ ọ na-adabara m Fenfe Pericoma nwata tụrụ agada nna ya mụ na obere agụrụ ise ọkụkụrụ bịa. ndị be anyị sịrị na ọ bụ akpa akpa arahụ n'ute. Ahụgo nna gị bụ dike ebugo nkwụ buo mmiri wee mara nke ka alụ ị na-anwa mana kedu ka isi ekwupụtazi ilu niile ahụ ị na-ekwupụta ọ na-adaba na mgbe ihe kwesịrị na a ga-atụ ya bụ ilu? Ọzọkwa bụ na ọ nweghịkwa n'ebe ị na-ele anya ma ị na-atụ ya bụ ilu ị naghị ele anya n'akwụkwọ. Kedu ka o si eme? Odogwu Amalinze n'eziokwu ejikwa m ka ihe a si bido anya masị gị na ihe mmụọ ka ọnwụ akwa ịghọtara ihe m ji kpọọ ya ihe mmụọ bụ na mgbe m chọrọ ịbata na mba ụwa ka ụzọ eji nwa ghara ichi echi ka m gwakwa obodo na ọ na-eme ọnwụ ugbo dike na mba ọzọ adịchie ihe gụrụ m iji wee bata wee egwu ọwụkwa ha na-egwu mmọnwụ n'ọnọdụ nke nna m kama na ọkwa egwu ọdịnala mana mgbe m nọzi na-akwado na-achịgasị echiche maka ya wee egwu ofu ụbọchị ka m zichara ọrịrị ahụ n'abalị derecha egwu m n'akwụkwọ ụra buru m mgbe m ji hụzie nna m ọ wụrụ ekwe ka mụ na ya na-akụ ọ na-akụ na-agụ anyị a na-ekwe mmerecha ihe ahụ na nrọ tete okwu mbụ bụ ụzọ bata m n'ọnụ ọ dịkwa ka ekwe ka ya ebidogodo kụba akụbake na-ekwe abịfe ekwu okwu egwu onye mee m ji sị gị na ihe mmụọ mmanụ Igbo kwezuonu ụzọ dawuo ya wikwikwii nna ọkwa oke mmọnwụ ka anyị na-anọ ihe a biko nọ ilu na amabe m ga-ebido ị na-agụ akwụkwọ ị na-agụ akwụkwọ ị na-ama mbem ha niile wee chịkọta ọnụ ị na-ama ebe nka ị na-ama ebe isi ewere nka ma ebe isi ewere nka mara oge nke ya mara oge nke ya ya gosiri na ị na-atụ anya biko ị nwere ike ịkọwatụrụ anyị ụfọdụ ilulu ahụ ị na-atụ biko dịka nke i kwuru ọ gwara ilulu ịtụrụ n'ofu okwu nke nnụrụ na nwata na-eje ebe ịgụta ọkụ be mmụọ wee nụba ụda ikwikwii ọ mara na ebe ọ na-eru adịgo nso. N'eziokwu nne m gwara m na nwata bụ ite echu mmiri na-amụ ya na ọhụwago nkụtụ ndị ọ na-ejebie na ya ka nna nna wee gwa m na nwata ọbụla jere ngụta ọkụ na be ndị mmụọ ụdị ikwikwii na ebe ọ na-eje adịgwo nso Igbo ebe anyị na-eje adịgwo nso. Kọwagodoro anyị Odogwu Amalinze ịmakwana Igbo si na onye atọrọ ịnụ kọwara ya mana ka mgbabebe ya okpuru aja ka anyị ghara ijeruru isi na-amaghị mgbada akụziere ya ịnụ ị na-ekwu nkọwa kwa ebe m kwuru na nwatakịrị onye jebere ngụta ọkụ na be ndị mmụọ n'ụdị ikwikwii na ọ mara na ebe ọ na-eje adịgo ịmagwo na ikwikwii iwu nnụnụ mmụọ na mgbe ochie mgbe nna m ha nọ ọ na-eme ajọ nnụnụ ahụ bebe ọ sị m na ihe ọjọọ na-atụ ime ọ na-aga ọhụụ ka ya bụ ihe ghara ime and emeghị ụzọ omeghe ọnwa ihe ahụ emechaa mee ọghọ nnụnụ mgbaama ndị mmụọ ọkwanụ nna m ọghọ nnụnụ mgbaama ndị mmụọ ọtụtụ ndị nọ n'obodo ka ga na-anụkwa onu ube ya bụ nnụnụ ọ na-ebe owuda daa ọtụtụ ndị na-akpọ ya ọtụtụ ihe mana ihe anyị ji mara ya wụ ikwikwii ijekwe n'ọhịa arụsị ikwikwii ahụ na-anọba n'ọhịa arụsị ọtụtụ mgbe obere ebe ahụ eze mmụọ amaragwo na enwe ka ihe si ekwuru na ekwesịrị ije nye mmụọ nri ọ kwara nna m kụziere m inu ahụ ọ gwara m n'eziokwu na mgbe ọbụla nwatakịrị bụ ite na-etu mmiri na-amụ ya nọ na mmiri ka ọ na-eje mmiri na-amakwa ya ọ ndị ọcha eje ka ọ na-anụ nkụtụ ha o wee wụrụ ya
nkọwa inu ahụ pụtara na mgbe ọbụla mmadụ na-eme ihe ọ na-ahịa ahụ ọ dịka ya ezighị eme ị na-ene ahụ na ihe a na osie n'ike Igbo si na mgbe ọ na-esi ike ka ọ na-ebi na onye ahụ ya mara amara na ihe ahụ ọ na-eme yaziri ahụ na obi wekwe na-ebibe ọkwanye ya ka oyibo ji wee sị na nothing good comes easy mgbe ọbụla o ji hịaba ahụ ọ mgbe ọ na-ebi ngwa ngwa ọkwa n'okwu mgbamume m ji enye ụmụ okorobịa ibe m na ndị mmadụ na onye ọbụla jere nkụta ọkụ na be ndị mmụọ n'ụdị ikwikwii iwu nnụnụ na-agbara ndị mmụọ a mana mmadụ abịabagwo obebe ha na ịma nna unu eruwe n'ebe unu na-eje na ọ na-agwazi ndị mmụọ na mmadụ na-abịakwa ya ị na-akọwa na ihe siri ike ịma na obiwego ebiwe mgbe ọbụla ihe anyị ji siri ike obibena ka m makwara ya bụ na ihe na-akọwa bụ na mmadụ na-eme ihe osibe ike onye ahụ akwụsịla ya mere na-aga n'ihu maka ebe ọ na-eje adịwago nso eziokwu dịka nna m si gwa m and ntụlekwe ya n'uche nke aka m ọ na-adabakwa ana m akọrọ ndị Igbo na ihe ị na-ama abụghị sọ mbem na ị na-akọnye anyị ndụmọdụ na-akọwapụtakwara anyị ihe anyị ga-eji wee na-ebi ndụ na-enwekwa ma obi aṅụrị. ụmụ okorobịa ibe m kedụ m tinye ọrụ na mbi na-agbara ọha ewu ukwe n'aja ahụ a na-etu ofeke nwata ma ihe anaghị azụ ya. Nna m Pericoma Okoye gwakwara m na onye ihe ego egbughị na ihe dị na nwaanyị egbughị ya na ndụ ya adịghị adị ogologo na ya ka Ezekude nọ wee sị na onye sichi ya egbunye ka ya egbunye na emetakwara ihe ọnwụ ji egbu mmadụ sisie n'otu repụ nọ ihe m ji bịawa. akpọkwanụ nke a gịnị mana Igbo ndị be anyị nke nwekwa eziokwu na nna m gwara m na a na-agbaji mkpi na-agbara ọha ewu ogu si na-adụkwa ewu ghewere ọdụ ya oghe n'ihu mkpi ọdụ maka na ọkụkọ si na nwata ghewere n'ihi oghe kpatara ya ji ma ihe ọnụ. Ọtụtụ ụmụ agbọghọ obodo anyị na-agbazi ọtọ si n'ọfason chewuzie na dinta wụsara ọkpụkpụ anụ n'iro na anwa nkịta na-atọ ọkpụkpụ ọnwụnwa ma nkịta azụ ehe ọnwụnwa ọ madakịrị ọnwụnwa ụmụ agbọghọ si n'oto sedọkshọn kwadorenụ dịka ụmụazụ azụrụ azụ. Fenfe Pericoma nna Adeje daalụ nwatatụrụ na ngada nna ya o nwatatụrụ na ngada nna ya ka ha amara gị amara na ọ bụ ihe mere eme maka na ahụrụ ụkpụrụ ị na-atọ n'ọkpụrụ nna gị ka ị na-eso. Biko ụmụ nwanne gị ha na-amakwa mbem etu anyị si ama ọkwa agụ atọchara ha? mbakwa agụbakwa ya agụ m na ndị obere. Ndị be anyị ọ na ya bụ ihe ka nna wee rikọta ọrịrị cheta okwu nna m gwara m na ọ na-adị mma ị na-adịke aka ike nga na ndụ na ọhụụ ụbọchị dike nwụrụ etuwu ya odekwu eturu ojukwu n'ozu wee bụrụ oke ekwe mpụtasị ka nkene ya ụdike. na-enye na ọgba aka eji ọgụ mmụọ na-eburu agha n'eziokwu Igbo mụrụ uze mmụọ ọzọ kama okwu ya gwụ m na ọ na-amụ ime urom n'isi nne ebe urom a na-ebe mana mụ okoro ọzọ ji ọzọ aga m abịa ka nnebekene iwe na-ama mbem niile a nke dị ọkpara anyị na-akụkwa egwu mmọnwụ nna m na-emekwa ogidiga n'ihi na ihe onye ji bi ụwa ka ọ na-eme. ụmụ Igbo igwe ndị Igbo n'ọkụ unu gachi ụmụ Igbo igwe ndị Igbo n'ọkụ unu nwaka obodo nkọwụ na ịbatara uru monigbe bụ ihe dokwara na bao obodo nkọwụ na ịbatara uru monigbe bụ ihe obodo ahụ adịghị mma onye tefu ukwe n'obodo si pụta onye aghala akwala ụmụnne ya doo ndị ahụ ndị nkem ndị nkem ndị nkem ndị ahụ ndị nkem onye aghakwana n'ụwa nne ya. Ị sịrị na ị gụrụ egwu ị na-agụ egwu biko ma anụbeghị m olu gị ị nwere ike inyeta anyị obere olu gị ka anyị nụtụ obere ihe ka anyị n'olu gị. Fenfe Pericoma e nwere egwu nke m dere ngụchara ka anyị ụda olu gị ọha anyị chọrọ mgbe ọ bụ na ọ ga-ekwe mee hapụ ahụ o kwere omume agadi nwaanyị aka nkere egwu ọma agba ịmatago kama na a na-atụkwara egbe egwu nke m dere ọhụrụ m na-akpọ mee ka m si gụọ ya ewo Chika dibịa gwọ ndị ọya ewo Chika dibịa gwọ ndị ọya dibịa gwọrọ ọzọ jidere dibịa gbuo isi ụgwa na nna dịka ite isi dike atọ n'iro n'egwu ahụ anọ m na-akọrọ ndị mmadụ n'ike a na-eke ekerechakwa n'ọchukwu nwe ike
na Chukwu ka dibịa agwọ ndị ọya na dibịa na-agwọ ọzọ ọzọ jide dibịa gbuo. Ndị akụkọ ndị kegwere ike n'obodo, ndị ji ọgwụ wee nya isi, ndị ji mgbọrọgwụ wee nya isi apụtazie n'ihu ọrụ mgbọrọgwụ ha ahụ agha ha iji wee gwakwa gị na ọ Chukwu nwe ndụ, Chukwu nwe ike. O ji wụrụ na chi onye adịghị n'izu na ihe anaghị eme ya. Daalụ nna, anyị anụgo olu gị. Nsogbu gị bụ na inwezi ohere wee mepụta ihe ị na-ejuru gị isi maka ịwụ ọba mmemme. Ọkwa ndị be anyị sịrị na emenyere nwa ogwugwu emenyere nwa nọsi ike. Daalụ. Biko sonyere anyị, ya bụ subscribe to our channel ka anyị wee na-ewetara gị ozi mgbe ọbụla anyị wepụtara nke ọhụrụ.